O nwere ụlọ ụka na-eme Bazzar. Ịmago mgbe eji eme Bazzar. So Bazzar wee bido Bazzar. So one man na nwunye ya wee kwadocha nnọọ ji ite akwa ma mma je nọnyelụ ndị isi oche. Awa nọnyelụ ndị isi oche wee bido ikwe ihe ọnụ. Olu oge ikwe ihe ọnụ wee bido ikwe ihe ọnụ akpụpụta ewu. Ha sịkwa na-ewu ọnụ. One man binye tie 50,000. I see 50,000 going for the first time, going for the second time, going done. Akpule ukpujaria. Aka awori aka edeta afia. MC singwa wetanu nji na ọkụkọ. Eweta mba ji na anọ debe ọkụkọ. MC singwa kwanu ji na ọkụkọ anụ. The man anọ oge ebe ọ nọ maka ihe niile a na-ekefuru ọ taga anụ ṅụọ mmanya ṅụta mmanya ọfụma. Asị kwanu ji na ọkụkọ anụ the man anọ ọ na-azụ ebe ọ nọ tie 1 million naira. Aka walk kwata. As 1 million naira going for the first time, going for the second time, going when you can tell. But you can't get your G go. Confusion, I don't know. Okay. So, the father, my MC, Kunye, my parish council, a job the man, where's here, Oga? A quick wedding or 1 million naira. The man and go my demand, Kunye say. Ụmụnne nna Chris biko na-ewokwe n'iwe echekwe m egwu ka a na-egwu nwanne confusion adị n'ụlọ ụka. Hey, it's a Sankofm Ezemmuo all the way from California, USA. Gwa ka emechaa.